eziokwu nwa bụ sọ mma nwa chukwu kel asa nwa ndị be anyị ekene m unu apụtakwara ọfụma taa. Ihe anyị ga-eme ụbọchị taa bụ ịchọ mma iru. Aga m egosi unu ka m si eme ya ma ọ dị m ọsịsọ ịpụ apụ, maka ọ bụrụ oge niile ka ị na-enwe fedona na mee nke ogologo. Anyị ga-ebido with ihe ndị oyibo na-akpọ foundation, maka na iru m ada asụ mmanụ, adị m eyuzi kibe foundation n'iru m, ana ebe a nọ weda ha dị na-ajụ oyi oge ọbụla, even mgbe ha na-akpọ sọma still ọ na-ajụ oyi, so mụ adị m eyuzi ihe a na-akpọ primer. Even mgbe nọ Nigeria adị m eyuzi kabịa, maka na ka nsukwu n'izizi iru m ada asụ mmanụ. Mana ọ bụrụ na iru gị na-asụ mmanụ, make sure na ibuzo tinye primer. Ọzọkwa bụ na ana m make sure na ihe na-eme n'iru m tutu mbido makeup na ana m eme ka mmiri dị n'iru m ọfụma, maka na inwe iru gị dị ihe na-akpọ moisturized, ọ ga-eme ka ihe na-etinye n'iru done ọfụma n'iru gị. So anyị ga-ebido with foundation. So m ga-etinye, aga m use brush a wee mịa wee tinye the foundation. Unu ga-agbara m ịma na aka m bidoro ebido n'ihe a, so ọ bụrụ mụ na unu ga-ada eto, mụ na unu ga-ada eto na-amụta kọsị ọnụ. Ọ na-adị mkpa na ịchọ ego foundation igo nke na-acha ka iru gị. Ama m na onwe ndị na-alaiki nke chakala iru ha ọcha, mana ọ na-aka ama mma ma foundation ị na-ego n'iru gị bụrụ ofe ihe, ka ọ ya lee imecha makeup ọ bụrụ iru fanta ọkpakoku. Unu na-afịa kịta etinyego m foundation ebe a, etinyebe m ebe a, mana unu ga-afụ na ihe dị iche adịrọ too much. Amadị m onwe ihe dị iche dị, and ị ga-afụ na ya na onu m dịkọta, ọ dịrọ okewara ekewa, maka na ana m use foundation bụ foundation ya na iru m chakọ. Ọzọkwa bụ na notice m na sisi m ji bịa ebe a, foundation m na-use na-adị iche, like mgbe aba ihe a na-akpọ sọma ebe a, color nọ na-use dị iche. Ọ bụsị ni ka nnọkọta techa ya wee se foto iru m niile na-acha white, na wonders aka men wee realize ya nọ maka na weather here change go, and kita anwada achazi too much, so iru m ka achazi ọcha than mgbe ọ dịbu mbụ. So ọzọkwa bụ na ị ga-adịkwa conscious ihe a na-akpọ undertone. Nke ya bụ ihe anyị ga-abanye ya ụbọchị ọzọ, bụrụ ihe anyị ga-ekwu maka ya taa. So undertone ka ndị ọsọ gwa unu na mbekiri bụ ịma onwe ndị ya bụ ị ga-adene mmadụ ya gị na ya chalụ ofu ọcha, mana inezi anya ọfụma efu na ọcha nke enwe ike ọ bụ na ọcha nke enwecha ihe dịka red n'okpuru ya, maọbụ na ọcha nke enweta ihe dịka green n'okpuru ya. So ihe men bụ na gịnị a na-achagodo ofu ọcha, ọ na-ama use ofu foundation, maka na unu use oye efu na ọma mpụta. Oya ka o ji aka mama before igo ije ebe a na-ele ya. Onwe ndị na-ekwe ka try ya n'iru gị before igo kata ma ejoso na-egi without check ma ya na iru gị agakọ. So unu afụgo etechago m foundation na n'ile anya efu na ihe dị iche adịrọ, maka na ihe a bụ ihe anyị na-acha ime bụ makeup anyị ji apụ everyday. Adị m abụda maka ịkọbacha ihe a, maka na ọ bụrụ na-apụ everyday adị m abụda. Mana ọ bụ na ihe dịka mmemme ka na-eje, nwere m ike gaa extra step tinye foundation ọfụma ka ọ wee gbochie ụmụ ihe black adị m n'iru ebe a. Mana maka na ọ just everyday ihe na man bother with nke a,
so kita ana me eme ha na akpọ highlighter or just ka o meka ebe ndị a chawapụta ọfụma. Just obele ka na use ka nsokwu ihe abụ ihe anyị ji apụ everyday, so you need to make ka ọ dị too much. So me use ihe ndị ọcha na akpọ beauty blender. Ị ga-etinye mmiri ka ọ wee dị soft, ka ọ wee tinye ihe ndị a ọfụma n'iru gị. And ị na-eme inene anya enu ka ọ wee yala ekpukọ n'okpuru ya. Oge ụfọdụ apụta ebe a, ana m adị extra careful ka ihe yala ịba m n'anya, maka na ọ baa gị n'anya makwa m ma ọ ga-adịcha mma, makwa m ka o yesi affect gị ma ọ baa gị n'anya. So ị na-eme ya, ị dị careful ka ọ yala ịba gị n'anya. Abịa n'ihe anya, mụnwa na-adị very careful maka na enwe m anya mgbu. So adị m like dịka ihe ọbụla ga-eme m ka anya m dị worse. Ana m agbalị ọsọ, ana m agbalị afọ 40. Then etinye ebe a maka ndị na-amụ ha amụ ebe a adịka ọchịkọ. So itinye obele ebe a ka ọ bụ just help for ya. Ma try ma ga-emechi ihe niile in 15 minutes. Nke bụ eziokwu bụ na na-apụ everyday adị m eme ihe ndị a. Nke bụ eziokwu bụ na nkwado ịpụ ndị ọsitela onwe m powder. Oge ụfọdụ sef adị m ete the powder. Ihe na-akacha m mkpa bụ ka isi m dị mma, maka na isi m mee isi m ọfụma, isi m mma, ọ na-eme m nchepụ just binye dozie dị isi na-aga n'iru. So kita me eyuzu nke a na-akpọ concealer, mana nke a bụ for shading, nya ime ka ụfọdụ area gị ji too oji ka ọ wee nye definition. Na amakwa m ihe a na-akpọ definition n'Igbo. Amakwa m ihe a na-akpọ definition n'Igbo. Ana m eyuzukwa brush and ji wee tee foundation etia. Biko onye ma ihe bụ definition n'Igbo, just tell me na comment section ka m wee muta. Ụbọchị ọzọ ka anyị yala ikwu definition. So ị na-eme nka ihe inwe ike iji wee na-echetala onwe gị bụ na ya aka ịtọ n'iru gị nya otu a eweta ka ihe niile wee dịkọnata. Just ịga otu a n'iru gị ka ihe niile wee dịkọnata. And ị na-eme ime ike sure na ihe niile na-aba ọfụma, na ihe niile na-achịkọnata ọnụ. Ha dị ekewa nke anọlụ Asaba, nke anọlụ Bendel. Just na-eme ya nwayọọ ka ihe niile chịkọnata ọnụ ọfụma. Emechakwa ịbakwa ebe ọzọ, because enwere ike mgbe ị na-eme nke ọzọ ebe akpụkọgụ. So ịbakwa ọzọ ka ọ wee ka ime ike na ekewara ya before. So kita mma abanye with ihe a na-akpọ translucent powder. Mamuna n'afịa translucent powder, just all powder na-enwere color. So m etinye n'okpuru anya m ka ọ wee
nyela aka ka ịha ya lekpụkọzi mgbe ibido ihe ndị ọzọ. Anyị chetakwa ka ị nene anya enu ma ị na-eme ya. Just obele ka na-ewe. Anyị nwere ike wepụta ya ebe a. Wepụta n'akụkụ anya gị. Wepụta n'akụkụ anya gị. Ghọta. Imebekwa ya. Wegote ya n'imi gị otu a maka na anyị chọọ ka ime anyị pịa apịa. So, etinye ya otu a n'imi gị ka ọ pịa. So, achọzi m ime ihe a na-akpọ baking. So, ma just tinye obele powder ebe a. Emebezie ihe ndị ọzọ mmechazịa mmekọ ha ncha niile ọnụ. Ichetakwa ka itinye ebe a maka ndị otu m yalụ ị na-amụ amụ ebe a achịkọsịa. So ihe m ji ebu ụzọ eme ihe a bụ ama m na onwe ndị na-ebu ụzọ eme eyebrow before ha emebe ha, mana ihe m ji ebu ụzọ eme nke a bụ na achọpụtago m na mmee ya otu a na ọ na-eme ihe na ma na-aga ọsịsọ. Ana ọzọkwa ọ na-enyela aka by the time ị mechazili ihe ndị ọzọ ihe niile acombine chago ọfụma. So ị na-apụzi ọ bụ na ọ dịga osisi na-apụzi ịdafụ ụmụ ihe na onwe ndị abanyechabere ọfụma. So ọ ya ka m na-ebu ụzọ eme foundation na ihe ndị a so ka ha na-eset before mmeze ihe ndị ọzọ. So kịta m ga-eji powder dịtụrụ ka iru mgbe dị oji ka m wee tinye ebe a ntinyelu ihe ahụ dị oji n'izizi. Just obele. Anyị chetakwa ị na-eme ikisho na ha ncha niile na-amụkọcha ọnụ na nwere ndị na-adị iche iche. Wetatakwa ebe a. Yeah, for na powder ntinyele ebe a apụgo, so ma just tinyekwa obele ka o wee na-eme njọ ka o mee definition. So me balozi obele brush a ka m wee mee nke imi m. Ịma na ekwu m na ịchọ ka imi anyị pịa apịa. So ọkwa powder dị oche tinyere m concealer ma like just ime nke powder. So iwele obele ịkọchapịa then itinye ya. Ihe ejikwa nwayọ maka na ịkọchapụrụ enwe ike itinye too much ọ ma nkwesị gị blend. So ime iwe gonna tinye n'enu ebe a. Ị na-eme ya nwayọ ị na-eweli obele ọ na-aka adị mfe blend maka na iwelu rinne tinye ozugbo nwee ike fiazi aga arụ blend. So na-eweli obele that's it. So nchọka ime pịa apịa. So ihe anyị ga-emekwa bụ ewelu powder nke a na-akpọ translucent tinyezi ya n'etiti. Itinye ya n'etiti iwego nitekwu ya enu ebe a. Yeah. Ngisi enu. Biko maalụ ma ọ dị ka na mada nọ na ya na mirror dị m n'iru ka m wee na-afụ ihe m na-eme. So anyị emechago. So ihe anyị ga-emezi bụ nkụ anya anyị. Ana m eyuzu pencil a
ndị mee pensụl a bụ onye nwe pensụl a bụ onye Nigeria. Ana m achọ ka ihe ndị na-eyuzu bụrụ ihe a na-eme na bai. So ị ga-afụkwa na ihe eyeshadow m ga-eyuzu ga-abụkwa onye bai nwe ya. So nke a m ga-need iweta mirror nso n'iru m, mana m ga-achọ ka unu fụ ihe na-eme. So ihe m ga-eme bụ m ga-ebido ebe a, just ka obere line, were aka nwayọ wee kaa ya, iji n'aka ike wee kaa, just nwayọlị kaa ya. Ihe m bụ na m like ka nkwanya m dị ka ọ dị ka nke m. Ama m na onwe ndị na-like ka nke ha dị vavavoom, ka m kwuo ya otu a. Onwe ndị na-like ka nke ha dị vavavoom, mana m na-like ka nke m dịtụ ka ọ bụkwa nke m. So aka nwayọ ka m ji aka ya. And ihe ọzọ nchọpụta bụ mbulu ụzọ mee foundation ọ na-emekwa m, ọ na-enyere m aka ịka ịya nkwanya m. Ọ na-enyere m aka o mee ya ka ọ dị ọsịsọ, because na o wepụtegolu m shape. So ihe m ga-emezi bụ nje ọsụsụ dị otu ahụ wee na-aka ya. Fugo emesigo m nka ọsịsọ nka. Ama m na nugo na ka ndị mmadụ na-ekwu na nkwanya gị bụ na ha bụ ụmụnne ha bụrụ ejima. Ya kpata na oge ụfọdụ ịkacha ya efu ofu amakarịa nke ọzọ, ma ofu aka nke ọzọ ju eju. So ọ dị otu ahụ, ya just chetala onwe gị na ha bụ ụmụnne ha bụrụ ejima. Oge ụfọdụ sefe ụmụ ejima na-adịghị onwe ha otu ahụ. So ọ ihe ị ga-echeta. So emesigo m. So onwe ndị na-aga extra step, ha na-eyuzu concealer ificha okpulu, mana mụnwa adịghị eme ya, maka na ka nsikwu ibulu ụzọ mee foundation ọ na-enyere m aka just gosi m ka ọ dị nje ọsụsụlie wee kaa ya. So ife ya kịta ama m na asị na achọ m ka mee ha na 15 minutes agafegokwa, mana anyị ga-ada agam, anyị emechabago anyway. So ihe m ga-emezi next bụ nke a na-akpọ eyeshadow color anya. For mụnwa ka nsukwu n'izi adị m eyuzu kebe primer n'iru m, and adị m eyuzu kwe na anya ma nchọ ime anya. So ihe m ga-ebu ụzọ mee bụ na m ga-ewelu brush ife adịrọ, just telee, just in case ọ bụ na ọ dị mmanụ, just ka ntele dị mmanụ, wepụkwa crazy ọbụla dị na ya before ntinye ihe na ya. So achọrọ m ime color chapụ. So ihe m ga-eyuzu bụ nke blue. M ga-eyuzu nke blue na nke brown na ememike tinyekwa nka. So m ebu ụzọ tinye nke blue, and ndị nwe ha bụ Yanga Beauty. So ka ebido a na-eyuzu brush gbasara agbasa, nwelu ọtụtụ iru gbasara agbasa. So tinye just na-etinye obele ịmaka nsukwu bụ otu isi emekwa ihe na nke imi. Ihe ọbụla ị na-eme, ọ na-aka mma na ị na-etinye obele than na itinye nnukwu ozigbo, maka na itinye nnukwu ozigbo
mee mistake ọfịazie agarụ correct ya ọfịazie agarụ idozi correct ndozi na n'Igbo unu ya ama m unu ya notice na ihe na-asụ bụ ngili Igbo ngili Igbo ka nwaada na-asụ mana anyị ada aga n'iru n'afọkwa ka ihe a si achake anya m achakeela kita mmebelu brush nka brush akịta ka m ejite mmebelu ka m welu nka mmebelu nka wetinye n'enu anya m otu a wee chịkọnata ihe niile emekwa na nke ọzọ so color na-aba ka anyị ga-use anyị emesigo kita m eweluzie ihe a na-akpọ eyeliner ebe a so maki a ka ọpụta just kwụsị ebe a maka otu a ka m si alaiki nke m ndị ma like ike aka ọpụta mana enwekwa oge ụfọdụ nchọ ka ndị extra nkapụta ya mana tata ya dị extra nya tata anyị na-eme nke ọsịsọ so ma just ka ya nafu ambiance nafu aneka ya ka ọ dị nso nku anyị eweta so kita mmewepụzi ihe ndị a ndebele ebe a wepụzi powder maka ihe nji tinye powder bụ nke si na-etinye nke blia na-adasịsị ka powder a nwudie ka o wee kwe m wepụ ma mechazịa nwudie mgbe anyị asọkakwan ọkwa unu ma mgbe anyị na-atọ ụtọ n'ọnụ so ihe m ga-emezi bụ translucent powder akwa ka m ga-ewelu wee telie iru m niile ma ewele na nnukwu brọsha ofe telie iru m niile
So you have first on kitabu lipstick. I'm put up one. So amam case it's ni artificial eyelash. So nga try emia off camera. Mwetia nachi atefo man okwe kwa meme mputa ntinye lonwe mascara na aganiru maka no otu aka nse me everyday. Ka mputa kwan. Okay. I am again. Easy. You can use Adura very long, so it might notice Chawia. Anna, I like him to Nana here. Okay. So I get music tabna. I got just my finishing touches. Get below color nke bon use na nwanyi. Nka. Tinia no ulanya meba. Just stop belly. Yeah. Oh. Tinia kana nyankoza. Then you will the mascara. There's not a nkwanya di no ulu. Well, look on why I call ya labor gini manya. Yenge mes next nange below obele blush. Tinye nantim. I wear definition. Just yeah, jazz go belly. But just smile obuna a broke am na jazz go buna. You make it just smile. My one I like you jazz so my jazz. It's yeah. We're going to tea a belly. It's near kana Nkuzi. We're going to tea. Okay, let's see our belly name. Just a belly. Need to read it. Really, just a belly. Okay, kita get measure my get well low uniron. Only can up with pencil. Think no on your chef and then get well low. On be mete ever. Then well yeah. Then it's here. Strawberry. Okay, I like it. That's I. Yeah. Then well look okay. And in here.
mekọhan n'ọnụ maka na-achọ m ka ọnụ m na-acha ka ihe mmanụ dị ma etinyekwa ya nke arụ efichachago mana ọ lip gloss na-etinyekwa niile ka ọ enyela aka iwele aka gị nke wele nka mana mụ a ga-eji nka itinye n'etiti ọnụ gị otu a ka ọ wee wepụta ihe na excess maka ịma oge ụfọdụ itecha ihe a ị na-ekwuzi okwu ọ na-emetụ gị n'eze so you just mee ya otu a wepụ ificha aka gị so ihe emesịgokwa ka m wepụzie isi m ana m anachiata ihe emesịgokwa biko nụ ama m na ihe nketa ama m na ọ dị aṅa mana nwayọọ anyị ga-ada dị mma anyị ga-ada emetụ obele unu nwa ihe a unu eme ka mmalụ na comment section gwa m ka o si pụta I hope na unu like ya ka ọ dị n'ụbọchị ọzọ mana eziokwu nwa bụ sọ mma nwa Chukwu kere asa nwa biko no bye bye ka ọ dị n'ụbọchị ọzọ